Odogwu nje aba mba, odogwu nje eme ngara, odogwu nje eme ọnụ, odogwu nje aba mba, onye na-emetụ m ebe ọ na-adị m mma, na-enwe m ya na ọ na-atọ m obi m. Ụbọchị taa bụ ụbọchị ịhụnanya, ụbọchị eji echeta ndị hụrụ anyị n'anya. Ihe sị ka m gwa obi ka o si dịrị m, ka m chetara ya na m hụrụ gị n'anya. Nwoke ọma, unele m ji ezu ike, palliative ụmụ nwa, obi aṅụrị m. Onye ọ na-abụ ncheta, obi abụrụ m sọpọrịna. O ji ego ene m ọrụ, ahụ dị mkpa ahụ ogologo imi ya. Onye nna abụ nkụta ọkwụrụ m n'azụ. Echeta obi ayọọ m, mmadụ na nwoke. Ọ bụ naanị gị ka ndị oyibo na-akpọ confusion ụmụ girls. Ọ dị mma, mana ana m ajụ sị kedu ihe m ga-eme ma ewezụga gị? Ka isi eme m na-eme m obi nere nere nere. Ị dị m mma, ị mara n'ezie na ahụrụ m gị n'anya, ihe gị na-amasị m, ka isi ahụ m n'anya na-atọ m obi ụtọ, ka isi emetụ m aka na-eme m obi aṅụrị. Ọ na-abụ imewe ọ dị ka a ga-asị ma ga-akwụsa na mmadụ na nwoke. Ahụrụ gị n'anya ụbọchị taa, ahụrụ gị n'anya echi, aga m ahụ gị n'anya dịrị na-aga, ma na ndụ ma n'ọnwụ. Biko gaa n'ihu mewe m obi ụtọ. Ama m na ị naghị ekwe ka ị hụ anya mmiri m, ị gaghị ahụ anya mmiri m. Ụtọ m, unere m, ụdara m mịcha m. Ọ na-abụ ntete n'akụkụ gị, ọ dị m ka ọ na-ekunitena n'akwa. Daarụ, biko gakwa n'ihu na-ahụ m n'anya, akwụsa na achọrọ m ya. Ezi m, ọma obi m, biko kwụrụkwa chịm, maka na akwụ m gị n'azụ oge niile. Mana ọ dị mma, mana ọgba aghara, ịma na abụ m nke gị, ọ bụ mụ na gị nyere ụmụ ụwa ndị ọzọ. Inugo, nara nsusu, ọ bụ gị nwe nsusu a. Ngwa nara ya akị ọnụ. Obi ụtọ m, daarụ, nwoke ọma.